Ekwentị ya ọ na-atụzi gị egwu? Achọghị m izi ya, ọ Chuka. Ọ bịara n'ụlọ anyị taa, ọ sị na ọ ga-afụrịrị gị na ị na-aza ya n'ekwentị. Achọghị m ịza ya. Ị ma na o nwezi ọrụ? Ama m ihe ga-esiri ike otu a. Mbọsị a, ihe ọ gwara m, m zitere ya akara ego n'ekwentị ya. O rugo otu ahụ? M na-enekwa m. Enyi m na ya anụnwa ọ barọzi uru. Nwezi uru dị na ya. O nwezi uru dị chacha. A na-achọ ụzọ m ga-esi gbagbu ya. Mana ọ dị ka ọkịta onwezi ego ka ịhụnanya ya na-ebuzi ya ka mmanya. Onye nkụzi biology m ga-akpọ ya parasitic relationship. Nrigbu. Ama m n'ime uche obi m, ọ ya mere iji agbara m ọsọ. Ama m na ihe a ka ị chọrọ maka na ịhụrụ m n'anya n'ukwu. Adaobi, ị ga-alụ m? Nye ma nnu nkwa. Maka gịnị? O nwere ọtụtụ ihe ịmaghị maka m. Adaobi, Adaobi, ịhụnanya m nwere n'ebe ị nọ ọ karịrị akarị. Adaobi, ekwadoro m ịlụ gị n'agbanyeghị ihe niile ị melara. Ọ dị mma. Chuka, Ada, mụ na nwoke ọzọ mere enyi mgbe ị nọghị ya. Adaobi, nke ahụ ife gara aga. O siri gị n'aka, o si m n'aka. Enwere m ohere n'ebe ị nọ. Adaobi, nke ahụ abụrụ nsogbu. Anya, Adaobi, m ga na-ahụ gị n'anya nna mgbe niile. M ka nwekwara ọtụtụ nkwupụta ọzọ m nwere ịgba gị. Ọ gwụbeghị? Mụ na ụmụ nwoke 25 nwere mmekọ mgbe m nọ na politeknik. Adaobi, 25? Bịa Adaobi, ama m na egwuregwu ka ị na-egwu isi m ebe a. Ọ gwụbeghị? Ọ gwụbeghị? Enwezikwa m akpa nwa maka ọtụtụ ime m tere. Ma ebe ị sị na ị hụrụ m n'anya nke ukwuu, ọ ga-amasịkwa m ka m bụrụ nwunye gị. Ị nụgburu onwe gị. Ee, ibi enu m ejiri ego. Mba, ịkpọ m. Mba. Ya bụ na obere nwa dị ka ị alụmdi anyị na nji tịba alụ Adaobi. Kedu ụdị ana m lụ? Mụ na ndị ịtasị afọ ịta were anyị eze kpee ekwere ka ị bụrụ mmadụ iwe si n'ife ka anyị mmadụ iwere mma sụọ anyị n'azụ. Mba, aghọtara nkwa m ihe ị na-ekwu. Ọ bụ ụzọ o si mejọ gị ma ọ bụ mma? Taa kpuchi ọnụ n'imejọ anyị. Imejọ anyị ebe iji edina ụmụ nwoke elu ibu a na-ese. Mejọ anyị ebe iji ete ime mmadụ na-enwere ike ịgụ ọnụ. Ma, ama m na nwere oge ji wee bụrụ ezigbo nwa. Mba, nke ahụ abụrụ eziokwu. Ihe a bụ akụkọ ifo. Ama m magụ ya. Nke ojiji ọnụ iwe kwu. Ya bụ na onye kọrọ m abụrụ na asịrị ka ọ na-akọ n'ọnụ. Mba, ka m kọwalụ gị. Nwere ife na-akọwalụ m. Adaobi, nwere ife na-akpuchikwa n'ọnụ ya, nwere ife na-akọwalụ m. Adaobi ekwe m. Mba. Adaobi ekwe m. Mba, ka m kọwalụ gị. Adaobi, Adaobi ekwe m. Mba, ka m kọwalụ gị. Nwanne. Ọ gị gwara mpa? Ọ gị ihe ọ bụla eche ma jekwuru Ifeọma, ọ ya bụ okere mgbe ọma n'ụlọ. Ifeọma nọghị n'ụlọ. Ihe a na-achọ gara ọmụmụ ihe. Ya pụtara na ọsọsọ gị nọ n'ụlọ. Ọ gị gwara mpa. Gwara ya gịnị? Maka ọtụtụ ime ntel. Hey! Adaobi, imekwa nye anyị dị ụdị njọ a. Nọdebe, nọdebe. Ọ pụtara na ọ bụrụ gị gwara mpa? Ịmụkwa na aka gị na-echi ntị. Hey! Gwagodi m, mgboro ole ka ite ya? En, ga ma na-enye tinye afọ gị na Guinness Book of Record dịka onye kpara ike n'ite ime. Nwere mgbe m si gị na ntere ime. Kezi nke ị na-asara asịsa na ajụ ha gị ajụ. Gbagbugodo okwu ahụ. Okay, bye. Nkiru gị dịzi ụta. I mere ihu ka ndị oke ịkpọ anụ na ime ọhịa Sambisa na-enye ndị obodo anyị nsogbu. Ọ dịkwa mma. Deje enugo ịnwaka isi ike. Gịnị ka m mekwa? Ka ife na-emefọrọ ee ka ife na-emefọrọ maka ajọ mkpụrụ ịkụnye na ada anyị nwaanyị o wee jee ụlọ akwụkwọ politeknik wee nọrọ ebe a wee tee ime amara agụta nwa ọnụ n'ọnụ ya ya ụmụ nwoke 25 sọsọ ndị ofu. A na-ekwu na ada anyị na-anụ onwe ya n'iyi ị nọrọ ebe a na-amụ amụ ka efi na-amụrụ amụ. Ka ihe gbara m amụ amụ onye Adaobi na-akọ eri ka ị na-ege ntị ya bụ awụ ụmụ nwaanyị. Nke bụ awụ ụmụ nwaanyị na-awọ anụ m aji m ntị m anụ ebe ọ na-asa asịsa o ji anasa asịsa na-enye nwoke. Chezọọ ihe ahụ o chọrọ iji chụọ nwoke ahụ ụkwụ eru ala. Ada mbịara ife anyị na-ekwu kịta nke ekweta nwa ya ọ chọrọ iji ya wee chụ nwoke o ji ya wee chụọ nwoke ọzọ. Eziokwu ka m na-agwa ihe bụ aghụghọ nwere ahụ ihe ahụ eziokwu. Ka o si na-adị amachigo m Adaobi ịkpọbata nwoke n'ụlọ ọzọ sọsọ ma ọ bụ nwoke bịa ịnụ ya nkata bịa ọbịa na-akọ dị ife na mmadụ ọbara mmanụ elu. Ugbu a amatago m ihe bụ ịhụnanya. Amakwa m na ị gaghị tụbe na komkom otu isi tụba Chuka. Chuka eso n'ihe a na-arụ. Ịmanụ m mmanụ nwe na-ejighị ego. I mere ya nnukwu ihe mana nsogbu ga-adị ma unu na-abụ n'onwe unu. Mana Ada, ị ga-enyere ya aka ka o nwee ike mee ihe ubi n'obi. Ọ bụghị ị gaghị eche ka aka ji akụ bịa tupu ị lụọ di. Ọhịa mere ọtụtụ ụmụ agbọghọ ji akụ 40 afọ n'ụlọ nna ha. Tụfie akwa gị, kedu onye tinye ọnụ gị n'okwu a ya na-achọ? Iwe ewela gị, kama esikwe m nọọ ndụmọdụ ka m na-enye gị. Emecha ị ga-abịa kụta nri efife gị n'ọkpọ. Ada, ka ihe nri ihe nwere ime n'okwu anyị na-ekwu kịta maka echekwala na ị ga-eji nri ehihie ime egwu maka na ọgwụ a na-esi nri. Adaobi, o nwere ife m chọrọ ịjụ. Ife a Adaobi si na ọ chọrọ ịnụ di ka ebe iche maka ya. Ọ na-emekwa m obi abụọ maka o si na dị a ga-amanụ ma mmanwụ ọ dị mma tupu amara ma nwaanyị ọ ga-eti ya. Anyị ga-afụ nwa okorobịa ọ na-ekwu okwu ya, nyochaa ya, jụgasịa ya ụmụ ajụjụ, marakwanụ ma o ji mma nwoke na ọ isi afro kwagbogbu nke ahụ. Nke ya gafere mma nwoke. Ego ego ego. Gị nwa ego ole ka ijide mgbe m nọ gị? Ejiri m ego mana enwe m olileanya. Ọ m nchekwube. Ka o si na-adị, ọ na-asọkwa m na ọ sị na ọ chọrọ ịnụ di maka na amarụdụ ndị ụdị ife a na-agbata di ya na mmụọ ncha ncha. M ga-agbatazi ụmụ nwaanyị ka ọ bụ. Sọkwa. A sị na ife ọbụla ọkụkọ ji mmiri na-achụ dị oke mkpa. Ya mere m ji sị ka m bịa ka m mee ka unu mara na achọrọ m ịlụ nwa unu nwaanyị bụ Adaobi. Diọgba, nnọọ, ịnụgo? Ee, ije ya amaka. Ọ ka nna nna anyị nwa si wee ji ya. Ife iji wee bịa dị mma. A sị na ife kwụrụ ife akwụsị ya. Anyị ga-ajụzi ada anyị nwaanyị ma ọ ife masịrị ya. Ọ sị na ọ ife masịrị ya, ị ma na anyị ga-agwazi ka gị na ndị bụ unu ele bịa maka ofu onye ada awa ọfịa. Ịnụgo? Eziokwu. Ọ bụghị na orubeghị nke ịkpọwa ndị be ha. E mere ihe a na-ewepụ n'azụ iri n'azụ. Onye bịa ha nọ na ọ ga-anụ nwa gị nwaanyị sị gị kpọta ndị be ha. Ọ ka isi eme biko. Megasị ajụ anyị ga-ajụ ya. Ee, biko. Anyị ga-achọ ịma ebe ị na-alụ ọrụ. Kedu ebe ị na-alụ? Ana m arụ na Chevron. Anyị nwa na-amịpụta mmanụ n'anị. Chevron? Hey! Ya ka iji nwayọ ekwu. Ị ga-agba na anyị kamgbe. Isi aja kpọta ndị be ha. Onwezi isi. Nwaanyị isi ọ fụgo onye ọcha ịnụ ha nwa kwekọrịta ahụ ya nwa m. Hey! Nne m ọkwa ka eje ka eje mere ngwere anyụ hụ mamịrị. Biko, eme ọsịsọ eme arụ ọdọchi. Ee, biko nwa m. Ekweghị m na nwa m nwaanyị. Ọkwa machiri gị? Ọfụma. Ụgbọ agwụnụ. Ebido mmemme nne ugwu nara ihe ọzọ mebiri emebi n'afọ azụ. Ịhụkwa? Mba, anyị ga-agwa gị ihe ị ga-eme ugbu. Ebido mmemme ya. Heu! Ọ dị eziokwu, anyị emebere gị ọjị. Ekwe ahụ nwa afọ bịara, anyị ejikwa ọjị egwu egwuregwu. Ambịrịshi, ọgọ wee chukwu akpọ, okpoke elie ka ya nyekwa. Ee, aga m emere gị ọjị. Biko lee ihe ị ga-eri. Enwere m ofe owere, nwee efe egwusi, nwee ụtara akpụ, nwee garị, eleke ihe, eleke ugwu, eleke masịrị gị biko. Ofe owere na-amasị m nnọọ. Efe owere! Nke ahụ ka anyị yọrọ n'ụwa gaa nwunye m. Ee, biko ihe mmachikwasị anya m mmiri ọkụ ọma bịa mee n'ọgọ anyị iri. Tupu eji elu usekwu, eme ihe nchekwa gị. Enwere m ụdara, ụdara achara acha. Nwa m nwaanyị, nwekwa otu onye kọrị. Inwekwa enyi gị nwoke ọzọ chọrọ ịlụ nwaanyị. Ịkwa ya, anyị ya hazie ya ka ya agba nkwụ ụtụ ịchara ihe mebiri emebi nye anyị. Adambieri, welụkwanụ nwayọọ ka ofe nọ anọ zuelu nni. Akwa na emechichi edekwa ihe mekwe na nwoke eke ugbu biko. Ọgwụgwụ, ị mara ego ahụ sọ gị? Ọ nọ n'ụlọ mgbe Uncle Godwin bịara, ọ gaghịzi ka ike ya. Ifela dị eme dị. Meke n'ọnụ ifela dị eme Uncle Godwin. Ifere ọgbọgba gị Uncle Godwin. Gịnị ọ bụrụ ọgbọ? Gịnị ya ọ bụrụ ọgbọ? Mana onye ahụ na-elekọta ndị niile nọ gbalị okirikiri ma nne ya ma nne ya ma ụmụnne ya mana Obinna nke anya dị eme otu a. Ọ bụrụ na Uncle Godwin na nwa na ụmụnne ya na-azọ kọbọ kọbọ n'afọ n'afọ, ọ ka bịa ebe a si anyị na ọ chọrọ ịnụ nwanne ya nwaanyị. Ifela na-emekwa ya. Emerigo. Mkpa ya aka. Ngwa, sie ya ọsọ. Ọ na-arụ nwanne ike ga-adị. Adambieri, kee ka anyị ga-esi kọwaa agwa anyị kpa n'iru nwokolobịa Godwin? Ị ma na ifili ise a n'anya metọsị afọ ezinụlọ. Ka ezi gasị metọ afọ ezinụlọ? Ichezo nọọsụ ọsọ ara 16 ka Ifeọma dị oge iji gwa bịa maka Ifeọma, maka na ịnụ na ọ na-alụ n'ụlọ ọrụ mmanụ anị. Amakwa m uru ọ bara na mmadụ ga-azụgide nwa zụọ ya ọgụ afọ 8 Mechaa lụọ ogbenye. Ọ na-abụzi maka ya ma ị ga-eji kpọrọ nwatakịrị dị arọ 60 na ka akara aka chọọ ịkpọbanye sonye isi na alụmdi na nwunye. Iwu magidere ya nne. Ofu iwu magide ndị na-ele ụmụaka magidere ya. Nsogbu adịrọ. Ebe ọ na-ada m iwu na m chọrọ ike nwa m nwaanyị di, nsogbu adịrọ. Mana site taa gawa n'iru, ọ kwefu ihe gbasara Ifeọma, ma nri ọ ga-eri, ma efe ọ ga-eyi, ma ụlọ akwụkwọ nke ọ ga-eje eje, gị nwa ga-eburuzi ya. Aka m apụgo. Adambe, ekwesị isi sigo nne ya ife nụ. Ada ya nwaanyị nwere nke nne ya. Nke ọ na onwe ekwesị nọ n'usekwu nọ n'ebe a. Kedu na-ede? Aa, Adambe, idebegoro ya akwụkwọ eji eme ịkụ aka n'ụzọ nwa. Achọrọ m iji aka m dee. Mana kezi ka isi ede ya gwara m. Oge m na-akwụ ụgwọ akwụkwọ Adaobi ka ezi na ịchụọ m ka m si akwụ ya mama agwọ gị. Nke anwa dị iche, nke anwa dị iche. Ife anyị na-ekwu kịta bụ alụmdi ada anyị nwaanyị. Mụ na anyị kwesịrị ikwekọrịta tupu ide ife ọbụla. Ngwa ka m fụgodo ife ị na-ede. Hei! Adambi, ihe egbukwanụ mmadụ. Ke ka esi osi ndị ọgọ anyị fa weta ụdị ife a? Ị chọrọ ka fa jee kụwa na akụ na fa na-abịa ịnụ ada anyị nwaanyị? Ọkwa ifu ihe na-emefu n'isi Adaobi oge na-eje akwụkwọ, aga m enwetacha ya. Ịchọta na m na m na-erecha ma ọla ọcha m na ọla edo m nke nna anya na ntị, nke nna anya n'olu, nke nna anya n'aka iji kwụgwọ akwụkwọ nwata. Ya na alụmdi ada ya nwaanyị abụrụgo n'afịa na-azụ azụ. Ọ bụrụgo n'oge ị ga-eji wee nwetasị ife niile imefusi n'isi ya. Ife anyị dị ebe a ga-eme nwatakịrị nwoke ọgbafọ ọgba ọsọ gbafue. Aghọtadị m ihe na-akọ akọ gị bụ nwoke. Ị makwa ihe bụ na mmadụ na-arụ na ebe a na-eme mmanụ ala. Ịma ihe ọ bụ? Nwata nwoke ji ego. Enyezina ndụ gị nsogbu. O ji ezigbote ego. Iche na o so na akwụ na ebe a na-akwụ ụgwọ a na-akwụ ụgwọ ezumike nka. Mbọsọ ọbụla mbọsọ ọbụla eje ebe ahụ na-akwụgharị ka ogbenye ọnụ ntụ n'obu. Ka ife nke anwa pụta? Nnukwu ogbenye ọnụ ntụ. Ebe ogbenye ọnụ ntụ. Isi m ga-enyere gị isi agụba. Dee ife ọbụla gbasara gị. Ma mụ nwa agụụ na-agụ m. Agụụ na-agụ m. Agụụ. Nna abịa. Ị ga-amalite n'ebe a. Ịchọ jụwa gị jide nke a. Bụ na agụụ na-agụ m, agụụ na-agụ m, agụụ na-agụ m. Ọ dị m ka nke a ga-adị gị mma n'ahụ. Mbakwa, ka esokwa n'ihe a na-alụ. Nyiri ihe a dị ka mgbeke. Ihe mmadụ maka ịkwụ aka n'ụzọ bụ ihe na-ewe n'ụlọ. Iwe na-ewe mpa maka na ọ bụka. Godwin m nwere ego na-esi isi. Nke a ama mmetụta di ya. Maka na ọ gwara m na ọ ga-eriwu nde naira n'isi m. Obi dị m mma. Ehe, echefuru m ka m gwa gị. Mavis bịara ebe a ịfụ gị. Kekwa ihe ọ na-achọrọ m. Nwa na ebe o ruru mụ na ya. Anọ m ebe a, ya nwa nọdụ ebe a. Aka eruru ọzịkwa m. Ihere mere mgbe mma chụrụ ya ọsọ. Ebere ya eme mụ. Ị ma na mma jụrụ ya ma o nwere ego ụgbọala. Ọ bụrụ na o nwee na ọ ga-enye ya. Gịnị? Ya. Chegiri chegiri. Ọ dị m n'obi m, ịhụnanya m. Hey, ngwanụ, ana m eche gị. Ọ dị m ka a ga-abịa ebe a. Ọ na-abịa ọ sị na ya na enyi ya nwoke ya abịa na ha bịa na anyị ga-aga afịa gaa zụta ihe dị iche iche. Ma ife m na-eche nnọọ kịta ebe kasị nnọọ mma ịkpọ nnọọ nwunye ọma m aga nnọọ maka ezumike agbamakwụkwọ anyị. Iji ego maka ezumike agbamakwụkwọ. Ka efe m ga-emekwanụ? Ana m enwezikwala gị anya ụfụ. Enyi, onye ya nwayọọ, onye ya nwayọọ. Asabụ, kedu? Kedu? Ọ dị mma. Ndị nnọọ ka isi na-amasọ mma. Onye nwoke nọkwa ebe a. Somto, lee nwa nwa asa m na-agwa gị maka ya nụ. Adaobi, ngịwa. Kefemen. Onye a nwata nwaanyị m na-agwa gị maka ya. Nke agbalụ m ụgbọ nwa mkpi mgbe a chụrụ m n'ọrụ. Mba. Adaobi eziokwu. Chere, ị na-ekwu na onye a ka i jidere ya na nwanne gị nwoke? Onyenwa onyenwa. Na nwoke m chekwa ife ugboro na abụọ tupu iji agba nwa akwụkwọ. Ị na-anụ m? Chee ya ugboro na abụọ tupu ịgba nwa akwụkwọ. Adaobi, eziokwu. Gwa m na ọ bụrụ eziokwu. Ị bụrụ ezigbote mmadụ. Ya kwa eziokwu. Adaobi, ọkwa na agbamakwụkwọ ama nkwụ isi o. Akụkọ mma. A ga-akagbu ihe ọbụla gbasara agbamakwụkwọ ebe a, ebe a ka ọgwụ. Bịa, agụ. Anọ m n'ezi eche gị. Chere biko.